na Alike ga-ekene gị tata bụ akwụ ogbo oge ekene gị okwu a na-ekene gị Ana niile Ana Uruoji ekene gị Ogwugwu ekene gị onye ukwu na ọgbaga kwende gena bụ onye ekene gị n'ime mmiri ekene gị n'ụbọchị taa bụ ụbọchị ahụ ka m bịakwara ka m kwukwo okwu wee kpọkuo Ana Nri kpọkuo ọdụna kpọkuo obi ji ọkụ kpọkuo okike nri nke mba ogwe onye anyị ndododo n'ọnụ Nnamdi Samuel Abana Ekwunibe Obianọ ọmụbịa n'ụbọchị taa ka ngọrọ onwe m n'okwu a na-agbasagasị n'ikuku gbasara m onwe na mafia akwụkwa n'aka dịra mara biko ndị nsọ ka unu gere ntị nwanne anyị nwoke Peter Umeadi chief judge ọ kpara m sị na ya bịa n'ana ka ya bịa rie ibe ana ka ya nyekwuo ndị ichie nri ekwere nye ekwe uru ụbọchị akara aka o jere bịa ọ gaji igwe duru onye foto ka obi onye foto wee bịa nwee nkụcha ana wee sị ngwa ikwu ebe ịbịara na ndị ichie osi na bịa ka ekene ndị ichie ya wee rie ibe ana nsịa ya na-akwadobe eze nsịa ya na ndị ichie ka ịbịa ikene osi mgbe gbuo ri anụ na ndị ichie gbuchieri anụ na ndị ichie gbuo ọkụkọ atụfuga anyị wejewe n'ana olu nwesị gị ngwa gị kwuo uche gosi ya bịa iri ibe ana nsị gị matakwa na onye bịa iri ibe ana anyị abụ eri ibe egbu na anabọsị ya nwasị na ya mara nsị ndeje ọsị na nọka ochekwebie na ya bịa ka rie ego gị tata kwuche mgbe gbuori anụ kpuchie ri anụ o wee sị m na ya chọ ka ya nwee ọhụ ya ga-eji na-eje ibe nsị na m anaghị enye ọhụ ọgbọkwa ọhụ eze ọ sị na ya ma na ọhụrụ ọhụ eze na ọhụ ya eji na-eje ibe na ya ma na ụmụ mbọsị m bịa bịa emerie ibe na akụkọ kọ nsị a na ọbịa bụ nne nwe kpọkọ unu ndị nsọ nwe sị na m enwekwa ọhụ ebe wete gote jegote ọhụ enweghị gote ọhụ bata ebe ụmụazị machara ya machacha ọhụ awakeri awake awakere ọhụ ahụ awake ebe ahụ amachachara ya o wee sị na ọ bụ anyị aka wee sị ka onye foto sezi anyị onye foto ka o see anyị na ọhụ abụ anyị aka na ihe ebutegwu ọhụ ya eji na-ejezi mba onye ndị nsọ ka m na-akọsara apịakwa mụkwa aka dara mara enye kwenye ọhụ onye renye ọhụ eze nke ọ na-epostu na vidiyo ebe niile enye kwenye ọhụ eze ndị nsọ Alike Nri enye kwenye ọhụ eze Ọnyịrị ọra enye kwenye ọhụ eze Ogbo Nri enye kwenye ọhụ eze Ana ukwu ana niile enye kwenye ọhụ eze Ana Uruoji enye kwenye ọhụ eze nna m gwaji ọdụ onye ukwu na ọgbaga enye kwenye ọhụ eze nke na aṅụ oye enye kwenye ọhụ eze nke n'ime mmiri enye kwenye ọhụ eze Ogwugwu ngene enye kwenye ọhụ eze mmụọ niile dị na nri enye kwenye ọhụ eze biko kwedo ododo aka ndịkwa ọcha n'ibe niile ọ na-epost amakwa maka ya mana ihe na-ewute na o were aba m na-etinye ibe niile na ọmụrụ nyerie nke nye nke merie nke akwa ka o si mee ka m kọrọ unu ndị nsọ ndị nri nọ na mba dị iche iche onye hụ post o nyere ọ na-akọcha m ọ na-ekwu biko aka ndịkwa ọcha ọ were gị ibe iyi inu Ana Nri Ana Uruoji o were gakwa etu nsikọ iyi inu ejekwa m nwekwa ihe ọzọ m na ya karịrị ichie okwu na ichie nta ekelekwe m unu mụ Nnamdi Abana Nnamdi Samuel Abana Obianọ na-ekene unu n'ụtụtụ tata abụọ nna anyị Alike Nri ekelekwe gị anyị dogo ha na obubeghị nkọsara gị akụkọ nwa esi aka mgbedete kwuo n'ala
ebe o gbukwara ya nụ ka nkọsakwara na akụkọ Ana do Ana Uruoji ekene gị Ana Ụbagụ ekene gị Ana Abana na ekene gị okwu a na ekene gị Ana Uruoji ekene gị Ana ekwu na anyị ka ekene gị Ana dị odo ekene m unu amụ na m dị Abana Obiukwu na ndị na akpọkwuru ụbọchị taa na n'izu ole gara aga na nwana nwoke Chief George gwara na ya bịara ihe ana ọ bịakwanụ Ana do abịa be gị egburu gị ego mechie ihe niile ka esi kwesị Ana o wee kpọọ m sị na ya chọrọ ka ya nwee ọhụụ ya ji eje mba na mma na mbọsị m bịa bie na enwere akụkọ isi anọkwa eziokwu o wesị na ya chọrọ ka ya nwee ọhụụ Ana amara m na ọwụ ji aghụghọ ka ọ bịara Ana amara nnọọ iji aghụghọ ka ọ bịara na ya chọrọ ka ya nwee ọhụụ nwesị na ọhụụ adịra n'ebe na ọ bụ onye jegote ọhụụ which is true eweje weta ọhụụ nwesị ụmụazị macha na ọhụụ a na-egbucha ya n'ụlọ ihe ọ sị na emechere onye anaba anyị riwezie si o mana anyị wetara ya aka mgbu ikpe iyi ni mgbucha anụ anyị wee gbogo na ovu amụchachagwa onye ọhụụ awakeri ya awake nwesị na ọwa ọkwa ọhụụ eze na ọ bụrụ eze na maya kwenye mee anything na o nwere ọwa na-agacha tufu wee mee ihe eze na ọkwụ nsọ anyị nọ na ugboro nri niile ya adọ bọsọ ya ahụ onye ọwụna ya ka eze mara na obodo nri niile ya adọ e wee nyere ya ọhụụ wee were okike itinye n'okike na ọka esi eme e wee jebezi Obuga ọ sị na ya maara na ọhụụ bụ ọhụụ ya ji ya na-eje ihe even ya jijebe mba ukwu na ya eji eje mba ukwu o wee were ọhụụ fụọ Ana ihe na-ahịazi marụ na ọtụtụ akụkọ ka anyị na-agụ na midia na ọmụnwe bụ nna m ndị Abana mere na-emenyegwu ọhụụ eze na-emechegwu rituals Ana biko keneke ewefu ego mgburubego onwe ebe ọzọ emere ya Ana biko kwukpekwere m ọnụ m ewefu ego anwe wetara ya na ọkụkọ o ji wee bịara ihe Ana onwekwa ihe ọzọ mebego ga-ezi ka afa m si aga ebe niile aka ji ọhụụ na m enyegwu ya ọhụụ ya ji ejezi Obuga Ana jikọ ka gbere m ọnụ m Ana kpekwere m ọnụ m gbere m na ụmụazị ndị n'ebe na ha gbara aka ebe ndị n'ebe gbara aka ebe mbọsị enwe anyị mechie ọ na-aba na-ewuzi Ana ọkwa ka m si ka m bịa ka ngọrọ ọnụ m n'iru gị Ana ka ngọrọ ọnụ m o nwere onyonyo kwụrụ ya n'ike ma biko Ana menye ka ọ gara ikuzi m ibe ọ na-ya sị na o nwere nke ọ ka dị ebe a n'ụtụtụ Ana biko amara m ede amara m asụ na bịa sụọrọ m deelu m kwuoro m ọnụ m onwekwa ọhụụ nyerie enyekwenye ọhụụ eze nwa na-ezute n'ori na awanye fụtara ya wenye Ana do biko kwa ka nsị ka mbịa nkụkọsara gị ka ndị mmadụ ka esi eme ekwe ka ọnụ hụkwu ya na ma bụrụ na ọ bụrụ nne ihe ọ na-akọ abụrụ nne ka ndị nọ n'akụkụ hụkwu ya na ihe ọ na-akọ abụrụ nne Ana do ekene gị